say calculate, you say 1, 2, 3, 4, 5. Say na akala ka gị ego Julie. Na ebe ya akwazi abụ 10 million, ọ bụla ya hụrụ 10 million nke gaba. Ụmụnna unu mana bido asị m ka nkene onye ọbụla biko ebe ọbụla nọ na-anụ ụnụ anyị asị m udo dịrị gị kama aka na ka o si wee dị gị taa anyị anọghị anyị pụrụ apụ mana ọ nwere ụmụ n'ebe ọbụla anyị nọkwa ịfụkwa news anyị na-ewetakwara ụmụ ka o wee zuo onye ọbụla ahụ biko asị m kwuo nene vidiyo anyị nwanne anyị nwoke abụ SS Power o nwegasị ihe ọrụ ịchara aka na ya maka ndị na-eje na nke dibịa ndị nkwụ na ha n'ofu ebe everyday ị na-eje nche ijele na nke nwoke ijele na nke nwaanyị ị na-ebukọsị alụsị na-ebukọsị ọgwụ anyị na-eri mma nke na ya gaghị biko asị m kwuo na-enecha anya vidiyo na-eshi ekwara na ya nenenu vidiyo na nke unufu Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m chevoruwo anyị nwa bụ nkwọ tata maala anyị mma ewu na anụ na-ebe SS Power agwara m na nwere n'okwu mmale m maka na ya na-ebekọ ebekọ na mmịa na-ayọrọ nkọ ya na-ebekọ ebekọ mmịa ayọrọ nkọ isi ọmụbụ SS Power na-ekwu eziokwu bụ na m gwara unu so na unu bụ ibe ọbụla gbagotụrụ unu anya unu mee ka mmalụ ya na-akpọ Ebuka Gịnịdị abịa m maka meseji sendịlụ m ya na vidiyo sendịlụ m ebe anyị bịara bụ ka ọ dị mma na ya bịara ka anyị gbuo egbu ọzọ ka anyị bịara o nwere na-agwa unu bụ ndị Igbo na ibe anụ nwere na-eme abịa n'ụka ụka na-eme mmụ ibe na-enwere isi na-eme mmụ ibe na-enwere isi ọ nwere mgbe ya akwụla ọtọ na ahụ na ụka Chukwu agwa ọgọ ya ozugbo ụdị baba dịrọ ọ bụrụ nwere ya n'ahịa gị ọ bụrụ na ị chọrọ ka ime gịnị ka ị gwọọ ya chọba dibịa ya eme gịnị ya gbọgọọ ya ka ọ nwere mgbọrọgwụ na mkpa ahịa nwa agwọgọọ ya na pastọ na-eme nwata ha nke ovi ego n'ọkpa isi na ọdịwọ mma aja mbere pastọ emetụ ka akasị gị n'ọkpa ga-adịwọ mma aja mbere ọ na-emere okwu eme maka na ndị pastọ na-agbọ abụrụ ndị amala amala n'ụlọ ụka ndị pastọ na-agbọ abụrụ ndị na-abịa ụka ya pastọ chọọ mme miracle ya ego mmadụ ego nnọkọ nkwụ mmadụ 50,000 na ya bụ emele ka ngụlọ ọbịa emetụ anya bụ aka n'ọkpa asị na ya bụ adịwọ mma ya bụ enyite ọtọ owuve na ya bụ abụgolo nnukwu mmadụ o nwere ya gwara ya ụmụ ndị na-anọ n'ụlọ ụka na-eme mmụ miracle a ma na-abụcha ndị gwọrọ mgbụlọ nne na nna du ha bịa n'ụlọ ụka gba ya gbọrọkwa onye ahụ anọchi ebe anyị elu 2 years 3 years a na-abịa ka ama ya ọ na-abụcha ndị ahụ maka na ụmụ ndị ahụ bụ ezigbo na-arụ na ndị agwụrụ ngwụlọ kpam ndị nke ahụ gwụrụ ngwụlọ ọ na-abụcha ọbịa ọ gabere omekọ na ọbụrụ dịba so mmanụ na-amalị na ọgwụ dịbụ eziokwu ma mana ibe mere eme n'ụwa anwa bụ ọgwụ bụ ibe ndị na-emekasịsị na ọgwụ ndị bụ ọgwụ eriro nna ndị bụ majik eriro nna n'ọba nakọta mmadụ na-eme mmụ nọsensị na-enwere isi disi ya na-akpọ Ebuka sendịlụ David o eje na-ekiri m ebe nọ agwanyesa na ibe anụnwa na mụnwa ya menwuru ya mere ọdịtin nkụzi chelekwe eji ya mie ọkwere omume so onye gwo m too much ka m melie nye ma m gwara na nchọ mme netin ọbụla na mmemme ya na gịnị na public onye ọbụla abịa mbata na net mee ya ibe eji eji datin eme bụ ịma na abịa sị gị na ndị na-agbakọchala ọgwụ bụ ndị obodo dị otu a na ndị nke na-agbakọsịala ọgwụ ebe ndị Yoruba ji ejideta anyị na ndị Hausa na ndị Hausa kọntrị ebe a ji ejideta anyị a na-emeje na be ịga ngwa ọgwụ na Hausa dị ruo ebe ahụ agbanyele gị something agbanyele gị ego gbanyechi ego na bọtụlụ like this gbanyechi ego na bọtụlụ otu a bọtụlụ adị gbanyechi ego enwele mmanya ọkụ wunye n'ime dujesi ya ibe ama ndị a na-ebuli ebu ya gasị gị ilo nke na-anwụ ilu ihe na-anwụ ego ọ nakọta ya ba yaba kansa ibe ama bụcha nọsensị ụmụ ndị na-eme ịbịa na bebe ka wa gba ọrụ gị ọgwụ baja nweta jus maka ndị na-eme na ba na-aga ije too much na onwere ibu na-amara n'ụwa ndị ahụ aga nweta jus meele gị ọjị ihe aji na-aṅụ jus ahụ na-aṅụ jus ahụ na-aṅụ jus ahụ na-aṅụ jus ahụ o nwere ibe ihe elu dị baba na nwanne ya apụta ilo
si go nge nwa bịara ikwe ụmụazị ajụchago gị biji maka ya bịa ikwuwe igbabaza na ego ka ị need di ibe na atụrụ gwa gị iwe eji enwe ọgwụ na bịa na-enwere nke 10 million na-enwere nke 5 million mana n'oge m na before ọ bụ na ọlụ gị dị ọrụ na onwere iwe eche gị mara ma akala aka gị kwa ị ga-adịkwa ya maka ọ bụ na iyuzu akala aka gị iwe na-eme ya bụ iwe na-eme gị gịnị nwee eme gị ka iwe nwepụta ego ọ sị gị ọha ngwa nwere juusu adị ebe a isi ya yes o nweta juusu anwa sisi nwetele juusu ya nweta juusu anwa osisi gbanyepụsi komkom isi gbanyepụcha mmanya niile ahụ na ya ive ya gbanyepụcha mmanya niile ahụ n'ife o mecha ya like this ọnọdụ n'iru gị tọsịa juice paketi juice tọsịa anya nwere ka ọ na-enwepụtala gị ọ bụrụ ebe a na-eyuzu bụ n'obodo ị gara ebe a na-eyuzu bụ safa onye enwepụtala gị safa ọ bụrụ ebe a na-eyuzu bụ naira onye enwepụtala gị naira n'ime dị paketi juice ahụ katọn ya ọ bụrụ ebe na-eyuzu bụ dọla onye abụghị enwepụtala gị dọla n'ime o nwere ka ọ nwepụta 5-6 ibe niile a bụ na ka enwe eme gịnị ka ejiri nwa anata gị ego ndị Igbo achọrọ m kwuru uwe anya onwe na n'ọnụ ebe SS power adịrọ m ebo ekwupụ nke m mere mmekwasị ọzọ n'elu agwara m eziokwu bara m gwara unu si unu na ibe ọbụla gbagojuru unu anya gbanị m na mmemme iwu lili ka ọ bụ ama m ka mmeli adịga ya yesterday mgbe ka eji eme the thing ọ bụ na gịnị mere na m nwere mmeli yesterday no chance so nwapụta na ụtọ nwa akpọkwụ onye si abata online ka mmelie nwa bịa ka ọ bụ ka esi eme so unu ji asa anya unu ji aba anya na-akpọ baba unu bịa mmadụ eju ị na-abụ ebe mmadụ 1000 na be mmadụ na-abịa ebe mmadụ 500 na be mmadụ onye akpọrọ baba ka onye ịbịa mmadụ akarịa na-agba tiketi ọ bụ ebulu juusu ebue unu ebe ego juusu enwule nwụcha juusu enweta paketi juusu ahụ n'ọdịnihu gị tọpeli gị gị na oge na-echekwa ime juusu mana ọ nwere ebe atọpeli gị wee na-abụ gịnị nọsens ebe ji awọlịta ndị Igbo na-amala ndị Igbo anyị na-akwụ ụgwọ wee ibe gbasara ọgwụ ndị Igbo anyị na-akwụ domjenselen n'ibe ọbụla gbasara ọgwụ onye mesịsịkwa ibe niile ahụ enwere nka nkọ ọgwụ ibe na-enweresi enwere nye gị inwere naba iluzu nọ na-elekwa ọgwụ ya lekwa ọgwụ complex mos na o nwere ya bụrụ chenjin 8 months ime ya bụrụ chenjin na-eyi ya bụrụ chenjin ihe eji na-elekwa bikọ na anya nyere gị bụ anya na-akpọ baba na-akpọwa ya baba na ọnya nyere gị ọnya ka iji elekwa ya dimi na-etu na-eje ego ebunu na-ego ibe niile na-awụsara nwa bụ ọgwụ nkịtị ịnọdụzi ibe gharị gbagojugo ya bụ na ya azụ nwere sọntụn iji ọgwụ ahụ nwere ibe ji ọgwụ ahụ bikọ na nke ahụ mere gị ikweta na nwere ibe na-eme n'ụwa ndị elile eliwu ya so abịa m ka m ji abịa na mbe SS power na wegwu m sị na enwepụ ekwupụ nke mmemme makwasị ọzọ n'elu onye na-ekwu nwere ibe ọ na-eme ibe anụnwa bụ juusu dibe ibe bụ juusu exotic dibe juusu so otu o ji dị na-abụ juusu anụnwa gbanwere juusu anụ otu a juusu a dị gbanwere nye gị azimugu ịbụ ịma mmadụ rizin enye gị asị gị na iwu bụ na ịbịa na be baba ka ọ bee onye ahụ na-eme dibịa na iwu bụ na ya anwa mmanya gị eji aka gị kpọrọ ọnwa gị dị mmanya ịnwụba mmanya ọ kpọsi obere ọ ga-abịa si gị buru mmanya abatara m na iburu mmanya abatara m asị gị ịgbanyepụsị mmanya nwa tọpele gị ime ibe ndị juochele gị n'ime ebe ahụ nwere rezọ nọdụ n'ime ebe ahụ nwepụtara gị ego na the juice ekene m unu ka anyị na-anọ n'iru ka anyị na-aga agwa m nso na-ekwupụ nke mmele mekwasị ọzọ n'elu otu a ka ha ji eme ya pụta nwere sten che gị n'iru ibe a sị gị gbanyepụcha mmanya niile anyị gbanyepụ nwere ibe anụ nwa che gị n'iru sị gị gbanyepụ ya ịgbasịa mmanya n'ime ibe anụ gbasịcha dị mmanya nya dị ibe otu a ka osi basi eme otu a ka esi eme mụrụ na anya ndị Igbo achọ m kunu mụrụ anya otu a ka basi eme dị ten o nweta juusu ahụ juice ma nweta exotic ụdị exotic dị na gbasịcha anya ọgụcha kpata ọgụcha iwu na ọgụsigo ibe anụnwa bụ exotic mụnwa jere gotie mana wayo ka a na-eme wayo na-egwu ndị Igbo na-ahụ gboro na wayo ka a na-egwu ndị Igbo a na-egwu anyị wayo mana mụnwa mere gịnị agbara m na m apụtawa 2023 anụ nwa ọbụla ya agba gịnị ya agbanaga one side onye ọbụla ya agbanaga one side onye amezi owu site dị mmanya
ịghọtala ọbụla gwusitere ego dị mma ọsị gị na ike gị na-eneche ibe niile gị na-egbusi ike mma gị na-egbusi ike mma ị na-egbusi ike ọfụma na-enecha arụ ya niile ọsị ka ọ malị na ebe jisi gị ṅụọ mmanya ahụ bụ ka ọ malị ma arụ gị mgbe anyị ga-arụkwa gị n'akala aka o mechazie ahụ ọsị ka ọ ma ego aka dị gị n'akala aka nweta rezọ ọ mmanwụ na-ekwu ọ nweta rezọ otu a rezọ dịba ọnọdụ n'iru gị like this gbape destin ụna na-abụkwa ihe na-eme unu na ya na-arụ ya o nwere baba ihe ọbụla ya agwa anything but emechidel m mbọs ka m gwa gị na-eme ọ gbape ibe otu a upe dị ime n'iru gị upe ime ebe a n'iru gị upe n'iru gị otu a ka eji ekwupịa n'iru gị otu anọ a mechaa ya like this mesi otu a si gị na ọnwere ọbụla dị n'ime ivu na onwere anything o mepeli gị ike ya si gị na onwere ọbụla dị n'ike ya o mechala gị wayo on the 419 ndị 419 ha ma bịa na mụnụ nso o mepee anya o si gị mee otu ọ nwetazie destin na naziwa ya eme na ọ bịa ọ ya ibe like this hai wayo egbuo ndị be anyị ọ ya ibe like this ọ ya nka ibe otu a 2023 anọ mma bọcha mmemmunu tahati o mesia like this ono bulo to se mie o mesia like this n'iru gị ị na-anya n'ime ebe a o mechali gị otu a ono bulia mechali gị otu a o nwere nwaanyị nwa gị agbatọbalị gị o me nke like this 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 o mepeli gị sị gị nga bulia sị gị bulia evla na ibe ko ejina emegi sege evla na sigi mepe o mepcheli gi me sege evla na ngbara ga ntana mu no o na no ebe ses power na hu nwale wa na em obia otu nwa ona agbakia obia gbape the ten o nwata nke n'iru gi o me like this o nwata nke n'iru gi like this o me like this nka je meditate o sakache onwa nwala nwata mezie o mecheze ahụ dia o sị gị ọhụ ebule si yes o ya ka nweta juice ahụ maka na ya wale ka bọle dị juice ebe a o nwere ga dia n'ime na juice ahụ ebe a oke ka njili ntie na-etie dị ego ahụ n'ime juice ahụ unu na-abịa ahụ na-asụ na-egosi na arụpụtara wayo ọ ndị wayo ọ pụtaza like this ọ na-enwepụta ovu ka eji na-enwepụta the money omedi akode azụ ndị wayo medi akode o mechaga aka otu mana nwere ibe dị n'aka maka isi na ego dị n'aka onye nwetara gị ego ofu na-akpọ gị afa ọ sị kala afa gị igbe afa gị kala afa gị igbe afa gị kala afa gị igbe afa gị ndị wayo mụnụ taatị mmemmụ na ịwata anyị ọ ga na-enwetara gị ego ofu Abia na propose pues. Chana ma ba na ma bia. Wala hotel le go ofu. Ama bia. Ama bia kwa ọ na-agụ ya ọnụ ofu ndị wayo mụrụ na ya mere
ndị 419. Masị gị na-ego gị na-arụ na-apụta. Lego de. Masị gị calculate, masị gị 1 2 3 4 5. Masị gị na-akala aka gị na ego Julie. Na ebe ya akwụzi abụ 10 million, ọ bụla ya hụrụ 10 million nke gaba. Nwanne ya chọọ ibe yele, ọ bụla na kinwa na Lagos steeti yele ya. Ọ bụla na distance bụ na Abuja kinwa la na ile. Ọ bụla na inwe n'ugwu Awụsa ile, ọ bụla na Ọnịcha kinwa ile. Kinwa je baba ya mee gịnị? Je butika. Tonto wayo debe ahụ. Ekene fo mu nke niwe na-emelu n'iwe. Na amalụ ụnụ mma. Nwekwala ego m tie na akpa m. eji m n'aka na na-eche anya nwa vidiyo biko ebe ọ bụla na-anụ ụnụ anya asị m udo dịrị gị biko na gbasapụkwala anyị ụzọ a biko share kwana anyị mana kọmentị kwana biko sọskraịbụ kwana na chanel anyị ka ọ dị na mgbọsị ọzọ.